ndị ụmụnna Umuanyaocho dị n'Umudim ekwulu mmiri na kansụl Nnewi South etie na mkpu n'oke onu banyere ike mbuze na akpa n'ala ha n'ihi na mbọ niile ha gbara iji wee gbochie ya bụ ọdachi anaghị amịta mkpụrụ ọbụla. Chimeziume ga-akọzila anyị ka akwụkwọ arịrịọ ha siri kwa. Ya bụ okotoko mbuze ka President General nke obodo ahụ Chief Clement Eze Ifedikwa onye bụ onye ụmụnna Umuanyaocho kọwara na ọ bụ nke bidoro na Umudim ka anụchara agha Nigeria ma mechaa gbasasịa na obodo ndị ọzọ. Ọ nọkọwa na ya bụ mbuze bụ nke rigoro agba ụlọ abụọ ma mebie mkpụrụ osisi nakwa ugbo dị iche iche ndị mmadụ. Ọ kpọkwara gọọmenti ka ha gbatara obodo ahụ ọsọ enyemaka n'ihi na ya bụ mbuze bụ nke na-akpa mkpamkpa. Onye ọrụ ngo nke ji ya bụ ọrụ Maazị Nwachukwu Ntagụ bụ onye kọwara na iji wee gbochie ma rụọ ya bụ mbuze bụ nke ga-eri n'ekwuru nde ego. Ya bụ okotoko mbuze bụ nke buru ibu ma saa obosobo dị egwu. Onye isi oche nke kọmitii na-ahụ maka mgbochi ya bụ mbuze Maazị Izundụ Ọraukwu nke a letere anya ya bụ ọgbasa ozi nke kọmitii ahụ Maazị Amaechi Ojukwu nọrọ wee kọwaa na ọ bụrụ na egbochi ya bụ mbuze na o nwere ike ibuchapụ ndị niile bi na Umudim nakwa obodo ndị ọzọ gbara ya okirikiri, ebe ọ nọrọ wee kpọkuo gọọmenti ka a gbatara obodo ahụ ọsọ enyemaka ọsịsọ.